with so much. Before Mota Biabuya by mistake. Even though to no be now. Naya make a mind to pay 1 million naira just to see that night better than Kita, before Liwea. After all, no one to Chide can Kita kept mad. Ya Dakano Uru Ochedia, Dopota Abegojuru. Pastor Enyanya who go no area. Say, well, but brother, you didn't tell me that the late dog was a born again Christian dog. Please let us pray. Father, in the name of bad condition. But again, Omoku Balego. So far, no one Igbo. I got Parago Jikwama. Bad condition. I went to church, go to Pastor Bera, in Apple Brethren, go, but church and didn't. So, yes, Biko Tower Church Puriche. Obuchi diche no nandu onye nobula. Obi de kwanyo to ihu otutu ndị nna ndị bịara ịkwado ihe anyị na-eme n'ụbọchị taa. Ya mere dịka aga na-agụnye egwu ugbu a ndị nna niile ga-abịa kelee Chineke n'ihi nwunye ọma ejiri chọọ ha mma n'ezinụlọ ha dị iche iche, and ego ọbụla i nyere ga-egosi ụdị mma nwunye gị mara and how much you appreciate her as a precious gift from God. Hallelujah, amen. Hey, nne makwa egwu adọbiri inu ụfọdụ na-enye 2,000 ụfọdụ 3, ma onwe m enye 1K dowo for ya m ji aṅụ star day. After all, my wife ọma m love ya. I won't buy our love for me. She had a couple of with him. I'm going to I will talk a day. So, can't let me offering now. One man, a brand new go. Be a rolling out there, be a drop of 50 naira. Toria couple, pastor a block, or I see a brother. What do you want? I got a rain in when sobu. Equestri Gia make a monday or Zodhamba. Get one kig see 50 naira, e.g. Kele Chinek and he won your own. What is 50 naira to God? Emakwa, this man a lecturer, Pastor Mauson. See, Pastor, well, I don't blame you because Ehutube onya ina bonya machuku nyerem, boya wunyem. I am blame 50 naira here, gile kwoku. Emakwa, you ranya ga home my wife, ige nyem change you. Bad condition. Apart from the love and, in fact, insatiable lust for money, which is pertinent with Ndibo, ihe ọzọ na-achịpụta ndị born again okwulama ịma ihe ọwụ nwaanyị ịkwa iko chidedolaka ịkwa iko ke ndị born again all second to none scientific ịkwa iko awụ mewo guy man you no go know I tell you anya onwe anyị ndị leme ya na-apụta anyị n'ahụ anyị akakwuo mma because o nwere ebe Bible kwugo okwu somewhere ya sị ma lee mmehie anyị nọkwa n'iru anyị mgbe niile, but ị hụla ndị ka mmehie ha na-anọ n'iru sọ ha asọ dị ọwa ọchịchị omehie eburu oke dị na born again gịla ha mee biznes ego gị bee ha n'aka ha emie gị nye ha chansị ha were paịpụ kwee gị n'ihe a na-amị gị fọfọ. I'm telling you. So ị nwere ike ịla anwụ jezi instrumentally ha sị gị relax, God is on his throne, we are praying for you. Gịla anwụ I thank God na Chineke wụ mmụọ and ọla ahụlihe na-ahụkwala nzuzo. Otherwise ndị born again ugbu a nwekwara ike confuse oyo nwekwara ike confuse Chineke elewe anya n'ihu hapụ n'obi ọ ga-ele chibata agwọ ndụ ndị m hụga taa n'ala eze ya ọsọ ọwụ ndeke ya were nwayọ bịa baa Chineke ime enwere ike ebe ịgala kichin ya tigre ya poison dị tofe chejie n'eluigwe tofe agwa Chineke ekwele bịa dị amaokwu m ihe m kwuge bad condition. O nwere otu born again brother anyị na ya sokwe na-agbaga nnọọsọ ụmụ nwa, but ihe loji akọdo oke ya wụ na o nwetaghala ha ya ewere okwu nchegharị bido ọkwela anọ so from there enwezi ike ha emewezie tarị night n'ụlọ ya, from there abaziere aka uche ajụrụ ajụ so nke dade amụ gadat na enyi ya nwaanyị bịara ndị okpu nna bụ enyi adịghị ọ sịkwanụ ka ya gaa without ihe ọ gatarala isi onye ji ahụ. So brother agbapụla chemist nọ na another street na awụ street ka ahụ obi ịmalụ because ụdị ya ala edi ya nwatakịrị ọrịa ngo mebe ọ gị ife ka ịghọta na abụbụgo ndị ụmụ gewe ntị o. So this born again brother werele ụkwụ ya ruo la chemist gwa nwa nọ nga ahụ so resi ya kondọm wetuo olu kpoo dị ka ọ chọrọ, nwa ahụ anara ya ego bakpozie ka o weta dị kondọm. So ka ọ larịza ya n'azụ lekwezi another born again brother da nọkwa na the same church bịara ịzụrụ ọgwụ isi ọwụwa
ha bụ ekele onye ka ha jụwa ihe ọ chọbe ya sị na ebere igoro ihe onwekwe ihe ọ kpọrọ aha maka bifo mkpọrọkọta agba n'ihu ehi obila akwụkwọ ya kpumkpum ozo ihe o meziri wee mata olu di ya kpọọ nwa sị ya biko kechiekwa ya ekechi onwekwe ihe m ji ihe a ka ọ na-ekwucha ya ekwucha pịam nwa aha ala ndị achịpụta paketi kọndọm atọ sị ya dede brọda agbagoro bọd egen kọzọ ahụ bịara ịzụ ọgwụ elewekwuo ya anya n'ịtụ egwu because kọndọm wụnụ ọwụ ofu ọrụ ka ọ na-arụ ọwụ nụ multipurpose ka a ga-asị nụ and apart from that brọda alụbeghị nwaanyị so nwee defense emu ihe nna m mere ya gbọka nwa kemis ahụ Jesus don't be silly you boy onye kechitara ihe ndị a nwa asị de ọkwa gị asị m gị Combantrin gị gachita kondom nwatakịrị ahụ emeziri o customer is always right na ewele otu bọd egen jiri gaa ṅụọ ọgwụ wọm mgbe ọ dị ihe meghe ya bad condition. Still on the topics of born aganism and love for money that flows in the blood vein of onye Igbo. On the latest bad condition, volume 8. One Igbo businessman, they die for hospital. Doctor can't check and finish telling people, say, let them go prepare. Say the man go at least stay till the next 2 hours before he go leave. And now must say the man must die. Because doctor don't see him, confirm him. Now all his shades come close, so as the news scatter all over the places. 30 minutes later, in boys come gather around the man for in a bed for hospital, they cry. The man come open in one eye, they see the ones where him fit see. As one of him boys come they cry aloud, because he don't take way be say the oga suppose don't settle the guy, but because of unnecessary delay, I ain't come make and call it as oga no well again. The boy come they cry, they shake the oga nkwani kwere mi mele share this week me pre mi mepele one you say oga 7 years ma brugo here la di chai oga wudela oga bika nwule nwa imele mi ojo nna noise akaria o oga ewelite isi ya kpọọ ka ahụ ọka njọ si ya Christopher the boy aza ngwa bịa ebe ụlọ hicha anya adịwo oke nwa ga bịa gachitere mma nọrọ Christopher sị oga sị mba bịa gachitere m adịwo oke nwa ga Christopher sị oga mba awụghị mmiri hapụ ka m nọrọ gawazie 5 minutes to go the man arụbiri anya bịa kpọọ ka ala akpọ anaghị aza ama obi aza ela sukude kpọọ the last one Sabinus aza sa ịmakwara agba nwoke anọ n'ọnụ ọnwụ ya basuo what unu dum apụtawacha nga onye nọkwa na shade ilekwa ya nọ n'ọnụ ọnwụ ụmụ boy ya kụja Chief Alex Chinyelugo Anunobi nara ekele nna m Igbudu one of Ọka Akajiako Odoziani of Abi nwanne m dị na mba Chief I love your way ị naghị eri naanị gị ịwa ọkpata ozu ọha biko keletụrụ m Ebube Dike na Ọgwashi Chief Bita Osume ọwa onye buru ebu ka m gbupụrụ Chief Ifeanyi Isikakụ ọnwa na ngwa ọnwa ị gara agba anyụ akụ ka mmanụ okorobịa akụ obiọma akụ iri CEO Godifi Towers Nigeria Limited ihe awụ nde kemawụ nde kara aka this insatiable loss for naira jukwuru eju na ndụ ndị nwaanyị o. For instance example, any baby ịkpara aka na ọ chọrọ onye ọ na-elomi complete pay as you go ka ha jiri bịa na common ordinary to stop again n'ụzọ nne hello how now. Yes, sorry, I don't like keeping standing talking to somebody on the way. If you wouldn't mind, let's talk at Mr. Biggs or Crunches. Omakwa mi jego. Say nebiko buru wagegawa azigbabuogi. But iwuru mugu guys roya bala Mr. Biggs mageji ego de get deposit ya say to go. Because of the mother get irrigation ụgwọ to God. Ebola kpọtụ ka babes la ga check enu ndị lele oduka dị na phone kpọcha ya at once ebe na try phone numbers ndị nwoke a ga-elomi ụfọdụ ndị ha ma ụfọdụ ndị ha kọpịtara na phone ndị ọzọ o nweze by mistake onye dabatara onye ka ga-akwụ ụgwọ ihe ndị ọzọ metere check in ordinary mụ nwa onwe m na anọkata like this ụmụ nwaanyị ala try asa ngwa bịawanụ ogbe mmiri ka ọwụ osisi nye m nọmba ndị ga-eweta ego m eyigharị uwe nwaanyị ganata ya ọ bara uru ịpịa anụ nwere anwụ ihe imagine say for one party like that now one boy go dey approach one babe they razzle
unto say him Papsina big man. Hey, fine girl, my name is Ejaik. You see, since I came to this party, your alluring beauty has made my body chemistry and geography not to acclimatize as per the concentration. You see, I'm already swimming in an ocean of love without a life jacket because I can afford to get drowned